ezi omenala n'eziokwu agba ofu ife. I can get into the past with that memory and connect the present to attention and also project the future. Anyị na-eje na ana mmụọ gụta ọkụ be na ana mmadụ wee siere ndị ụwa nni. Chineke na-esi n'ọjị ekwu okwu. Ikuku adama n'ọnya maka na nkata agaghị eje mmiri. Na ọ bụrụ na ọ na-abụ ịgbazi agụ akụgha agwụ n'ụzọ gị na mmụọ nwee na ada agbakọ. Ebe anyị na-ayọ Chineke ji ike niile ka ose ọjị a nwee ike tụọrọ anyị ọjị a n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Ndị be anyị elugo ka isi elu anyị abịago ka isi abịa na oge okwu n'ụka nke na-ewelu na ngalaba ya Content Factory. Afa nka bụ Dr. Chijioke Igwendo Odogwu bụ tata anyị na-ewetara unu omume a na-akpọ okwu n'ụka. Okwu n'ụka bụ ife gbasalụ nkata. Ị na-enye anya okwu ụka inekwa anya vana bụ dịka ọnụ ọ bụrụ okwu na ụka daịzi nsogbu. Inekwa anya azị ụka ịfụnọ nkata ka anyị ga-akpa. Ndị ga na-abịa program anyị bụ ndị mma ife kala aka gbasara ana Igbo na ụka. Onye na-anọnyere anyị tata bụ mmadụ dịka Reverend Fr Prọfesọ Bona Umeọgụ, mmụọ na mmadụ. Onye ife eji akpọli ya mmụọ na mmadụ ọ bụrụ ada agbata ya n'anya, ọ bụrụ onye chọọ mmadụ je anyị fụ kwete na mmụọ na mmadụ ka ọ bụ. Fada nnọọ nne na okwu n'ụka. Ọ ga-adịrị mma. Nnọọ nne igo kọwalụ ndị Igbo kedu onye Igbo? Igbo ndị ọma na-ege ntị, ọha mmụọ na ọha mmụọ nọ n'Igbo. Abụ m very Reverend Fr Prọfesọ Bona Umeọgụ, mmụọ na mmadụ. Ohu izu abalị dike. Oje na mmadụ oje na mmụọ. Obi na mmụọ wee dị gabazie. Ya bụ na abụ m onye nọ na mkpọrọgwụ ministry a na-akpọ Communal Sanctorum Ministries. Bụkwazi ofe n'ime ndị Governing Council Nnamdi Azikiwe University Ọka. Ebe anyị so na ndị na-ekwu okwu na ebe afọ. Ọkwazi mụ abụ the director of the Directorate of Igbo Village and African Civilization. Ọmụ abụ onye na mkpọrọgwụ ife afọ. Ya bụ ihe gbasara ọha mmụọ na ọha mmadụ nọ n'Igbo o doro m anya ọfụma. Ya bụ daalụ. Nnọọ nne Fada, daalụ nne Prọfesọ.